Yes. I was asking you. This is our custom, the market actually the mother. Here, the first layer is so, yeah, yeah. The big mommy there. Then you show them this. I have one of the name is Siri. E Google bien. Che è quando li si può? Ma che li si vuole? Abbiamo che li si è. Che si dia? Che è Google? È la d'abord Paris. D'abord Ottawa. Potas. Il dovrò fare this is the car that this is very normal. When I forgot it, I imagine the mamia. That's the real code. Yeah. I hope it's not violent. It's not. Thank you.
Okay. I'm specialty now. We plan to all the cake catch a man. All the and just go move. Just am I going? Ndọgọ bika ekene unu. O mara nwata aka wo bere nwa. O ka we ho mara. Ọgbakwa na ọ bụghị graduate bụ na ọ dị arụ ọrụ oyibo. Ọ na-ama m ụdị ihe mmiri na ka we ho mara. So kwuru na anụ ya nso na-akụziri ya biko ni. Ema, we are very grateful for giving our mother the burial. God will give you the blessing. God will open way for you. Amen. Whatever is your wish, God will make it to realize it. God will protect you. You and your brother. No evil will befall all two of you. And all of you. For the fact that your brother is dead doesn't mean that everything that connects us has ended. No. This is just the beginning. Yes. We will be coming here. You will be visiting us. Yes. Any problem you have, let us know. So by the special grace of God, by tomorrow, we people are coming to our place. When we get home today, we meet our elders. Maybe we may kill it so that it will not be another body for you to come another day. It is necessary. Yes. To come another day. So it must all be killed tomorrow. Yeah. So you have given us the permission to kill it. Yes. As far as custom is concerned. Thank you. When we get there, we relate the information to Thank them. you. Then that will be later. Later, yes. Then the bag. So the Mgbechi. Don't you have to go? Bondogo. No labor, huh? No labor. Oh, what about the mother? I can do. I have to go if you about Japan. I know when you're working on Japan. That's not what I'm going to do. But when I lose it, I know where I get work. I get better to do. I use your opportunity, but I need to do. People are going to for in the right one, I see it. Oh, we die now. But I'm not going to go from there. Biki. Ah, Namulabia. But the car will go. Oh, I can't wait to take off. No problem. I want to. I say, woman, then I'm not. So I'm sure I need them across the Shanana, I can the border. Oh, I want to shadow when the work I got a couple of months. So I need the opportunity I can do. You got go to in the right one, you will give it up. You will tell me. Okay, go back. So yeah, confidence, Mgbechi, Amutangwa, Edna, Mgbechi's Bobo. Thank you very much. There you go. The husband that works together. Onya go dia mwa. So what jakwa na elia na ha bobo ya. The husband marry the wife. The husband onya go.
went Ozor. So, and I made the care one, but your guy, all of us, I open on way head na family, and your so it's left for them, Asian, when you I love my boys to
akatụ nsọ so ndị ụmụnne ka igwe eme ka igwe bịa ụlọ akpa so o wutere nwute kwuru dọrọ nwere nwaanyị ọ hapụrụ anyị oge dube anyị ka anyị mee mama ebe esi ọnaka ya obi so na ukwu unu etu anyị ji ebi ebe a na maka ụmụaka ya unu arapụ akpa ha so anyị ga na-akpa ntị obi na-apụ ha na-abịa na nke anyị na-abịakwa achị so onye ka na-agụ unu jikwa n'udo udobe agha ọ dụra ụzọ chi wete chi mụkwa so onwe onye ga-aga ebule ma ọ gọọ sọmi a na-ekwukwa nkwa na niile ka anyị gba ihe dị n'udo lago onye mejọ ya gba alụ ibi ya onye mejọ mejọ bụ onye anyị ka gbaghara sọmi onye gbaghara n'ozi ya sọmi ya ka anyị wetete ndị ebute ma ọ na-atụ na ibe ndị nwe makwa ya so ekwe maka ma nwanne nwaanyị ngwa chiedo chiekwu na ọ ma mmadụ nne ka ọ bụ so emere takwe takwe kita akwa akwa ma gị so ya ka anyị na-ekwu na anyị nwesịrị ka ụdị etiri mkpa anyị wee etu anyị ya ka anyị wee bịa chi unu ngwa mgbe kasị obi ka ewe ofesi ụka si ya I had a few mama, I had a stage. Because one of them okay, but I'm not sure now. I don't know for that. Can you for the hour? I don't know. Never. Everybody knows it. No, I on there. I have my family. No, but I cannot cry. So I think I can no guy. Right? Mgbechi before I borrowed our family. So OGBUEFI Edna, I'm a guy related to them. So I can I get you to my little boy. Makamana school had a Majago masters, but Operon masters opposite. When a jago Facebook opposite. So I'm a play Chukuna here. I get you little Uayana, the Kukuhana. Echi also before Sunday, I get no meeting. Paise, Kagis, my own or my everything, and I got wow, nice meeting because everything. Because my big shame, my brothers. It's a hope record. One more, I'm
ma na-ekwu ekwu sef ọdọka na ọ gaghị na abụghị nke ahịhịa nọ nke ụzọ mmiri adịghị echi echi etu a ka ọ dị agwa m na ụmụ ya ka ha gbagotere ha amụrụ ha ọfụma zụọ ha ọfụma like ihe kwuru echi ịma nwere sọ ihe onu gwara anyị n'ọkụ isi eme na otu ọrụ bịa taa n'echi anyị ga-abịakwa bụ unu n'onwe ha ga-eji wee bịa by the special grace of God anyị ga-abịa anyịkwa ka anyị si eje mbụ ya adịghị ekewa ekewa ọgọ ngọgọ na-abụrụkwa n'ofu ihe so ofu ndị ha ka aka na-agakwa ka Chineke godo ya bụla n'aha Jizọs. My name is Mrs. CHIDIEBERE. So I met her in 1975 in Immaculate Heart Secondary School, Aba, that eventually was changed to Community Girls Secondary School, Mgbechi, Aba. So when we met, we became friends, and like I said, at that age, you know, there are some friends that you could have that will always mislead you, but they don't even know why they are there. But I thank God that she's the kind of friend that knows why she was there. And in fact, she was always coming first in our class, and she will also make sure that you as her friend is also doing well. You know, it's not easy like that. Most people, they just want to be on top, they want to be noticed, but she wants to carry everybody along, especially her friends. We are a bit younger then, so she was like a mother to me. Although she's not too, maybe the age gap shouldn't be up to 5 years, but she was like a mother to me, guiding me, making sure that I read my books. So when we finished from secondary school, like, eventually she became our senior prefect under Mrs. Otebulama. The name of our principal is Otebulama, and our principal, everybody knows her around that time. She was a very strict principal. So for her to take her, to make her the senior prefect, you know what it means. So when we finished from secondary school, there was no mobile phone, so we didn't see each other again. It was when we came, eventually I came 11th, and our friendship continued. So by then, her husband has become, has risen to the level of executive manager in Commerce Bank. So, that time I didn't have a job. It was through her that her husband helped me to get a job in Commerce Bank. And it was also through her that they also helped me to get a visa to travel with them. One of the summers that, they're always going on summer holidays. So it was through her again that her husband also got a visa for me, and we all traveled to UK together, one of their trips that they normally make in UK. So we have been so close. He's a friend that, like I said, I learned a lot of things from her, and you can never make her angry. You can never make her angry. She knows how to carry herself, even when she's not happy. She knows how to, she's full of wisdom. She knows how to handle every situation, and she knows how to handle everybody. I was telling somebody that there was an incident that happened some time ago. She was supposed to, because there was time she went into sewing, and she was supposed to sew wedding clothes for some people. Wedding clothes, what they call it, clothes for the bridesmaids. So there was some aspect of the clothes that she contracted out to somebody. And when we got there, the wedding was supposed to be on a Saturday. And the man told her to come and collect the clothes on
Friday. On getting there, the man has not even cut material. I was so, I escorted her. I was so angry. I was furious. But she was calm. In fact, she was the one that was calming me down. She now told me, say, please, just calm down. See, if you are angry like this, you will get tired easily. And then the man will even be distracted. Let's just sit down here. Even if he's going to take him the whole day to make that clothes, we'll wait here patiently for him. And it worked. We waited, and the man saw the clothes and gave to us. Actually, the man actually wanted us to be angry so that we'll get angry and leave. So, but look at the wisdom that she brought. You know, like I said, I don't know where to start. So at the time, 47 years of relationship, we never quarreled for one day. I was always making her angry, but she knows how to manage the situation. So I learned so much from her, and I'm really going to miss her. I had to travel all the way from Lagos for this purpose. If it's not important to me, I don't think I will do the job. Mom, thank you very much. We appreciate your effort by coming, and we are very happy that many people have made a lot of good recommendation about her, and we pray that God will accept her soul in Jesus' name. Then we thank you very much, and we pray that God will grant you journey mercy as you are going back, and grant you your heart desire. Hence you are here. After here, you will see a lot of changes in your life. Thank you very much. Onye ọbụla bịara n'ụwa kwesịrị ịma ị na-atụ egwu Chineke gị makwa ka gị na ndị mmadụ ga-esi na-relate so that ma achọ ọgụta ma ahụ gị ma onwe ihe ọzọ ndị mmadụ ga-agbakọta ha ekwuo ezigbo okwu gbasara gị onwe ndị a na-eme ekwu okwu ọwụrụ ashị ka a na-atọ ọtụ ndị a na-eme ekwu na ọwụrụ eziokwu ka a na-ekwu ihe mere ebe aka. Anyị na-asị gị jide ka iji n'ihi na ndị Igbo bụ onye na-amafe aka ha na-asị jide ka iji wee na-asị na Jehova ga-akwụghachi gị effort gị niile ihe ọ bụla itinye na mmemme ọ bụ okwu ọnụ ọ bụ ije ọ bụ ego na Jehova ga-akwụghachi gị mmaji n'aha Jizọs. Jehova ga-esite na mmemme a bulie ego elu mepere gị ụzọ nye gị udo tọrọ atọ ịfụla ya zuru oke ife bụ ife dị iche na ezinụlọ gị na-ekwere mmụta sofa anyị zọrọ ụkpala family na today Jehova ga-emere gị ya n'aha Jizọs. Ịgụ bụ ọzọ ekene gị ọ nwere afọ a na-etu gị etu mụ na-akpọ gị Ada Jizọs wee na-asị na ọ ga-adị gị na mma ekele gị biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ Apa m bụ Ogbuefi ọfịa fụlụ ego bụkwarụ EJIKE Elvis Mbaekwe. Abụ m onye achị onye ama etiti ọkpụrụ ọba ama etiti achị second son John Mbaekwe third child. Ogbuefi ịgụ bụ ọzọ ekene gị ọ ga-adị gị na mma anyị fụ ka o si wee dị n'ụbọchị tata isi ka nwegodo ọha na eze ka obi dị gị na mmemme a tata na ka isi wee fụta ya ihe obi adịghị onweghịkwado onye obi dị mma maka ihe onye anyị na-achọ bụ so na ndụ mbido isi famili anyị bụ Mbaekwe onye isi ada ka ọ bụ isi ada ka ọ bụ na-Mbaekwe ma ọ nọ ndụ o metụtụrụ ndụ anyị ncha niile o metụrụ nke mụ personally o metụrụ nwere onye ọ na-emetụrụ o metụrụ ndụ mmadụ niile ọkpụrụ ọba ma ama etiti ma achị asị wee bịa dedi ya ebe a metụ ndụ niile na ọ bịara be ha so anyị bịago ka bịa yie ya kwa soro yie ya wee kwa ya ihe bịazi bịa metụwe m n'obi ebe iwe na-ewe m na na-achọ ya achọ
na ndị ọga bịa dewewe arụ na ha family niile nwere misunderstandings, family niile divide everywhere, but at least abịa n'ihe dị n'ọnwụ onye ọbụla hapụgodo ihe iwe na-ewe ya ihe onye mere ya abịa together eme honor that person last honor wee yie ya na abịa mụ achọpụta mgbe m bịara mgbe anyị bịa mgbe eyichiri ya na oge niile bịa jụọ oyi ekecha ụfọdụ nọrọ iche iche nọrọ fa ndị wee bịa jụọ ndị ofu okenye na ebe a wee sị nọ right anyị efu na anyị yiri nwanne anyị nwaanyị wee si okenye anyị abịara child dedication or naming ceremony wee sị mba wee kpọnye ndị egwu wee ọ bụrụ na ọ nwezi onye kwụsịrị m ị mara na anyị ga-egwu iyi ahụ kpọrọ nwanne anyị nwaanyị jee yie ya be anyị ndị ọ ga-abịazi ahụ na akwa ma o nwere onye kwere ekwu okwu wee gbagharịa wee fụ na anyị tichepụrụ ya the dull spirit dị ebe a wee fụ na onye ọbụla betụrụ ya kpakwara aṅụrị na ọjọwego wee sị ya bye ihe m dị n'ime ya bụ na onye a na-ekwu okwu ya a na-achọ achọ anyị nwere ezigbo aṅụrị edute na ndị mmadụ many people agbagwo ezigbo ama n'isi ya sị na ọ bụ ezigbo mmadụ anyị wee na-ekpe ekpere sị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. wele kelekwa unu nwa bịa n'ikem na ọ dịrị izi na-asị ujire ka unu ji n'ihi na ndị Igbo bụ onye na-amapụta ka ha na-asị ide ka o ji wee na-ekpe ekpere na-asị na njem a tata ga-abụ ewutere unu ihe mgbanwe n'ezinụlọ unu n'aha Jizọs. wee na-ekele gị na-asị gị na ọ ga-adị gị na mma Ogbuefi ọ ga-adị gị na mma sị gị gafee ịkpapa dịka ndị na-enwere olileanya n'ihi na ịma na igwe niile na-aga n'ụzụ ọnwụ bụ ụgbọ onye ọbụla ji gwara sị na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. ekele gị